People's Club of Nigeria International anyị nọ n'isi mmiri adatata People's Club of Nigeria Worldwide onye ọmata Ochukwu ebido egwu ahụ. Feleka mba oyo amala anebu People's Club dị ukwu azịza mana ukwu azịza ekwe mgbajinu People's Club bụ enyi maka na adachi enyi achọ n'ọfịanụ ndị ọma isi mmiri ka na-ejenu People's Club nọ n'isi mmiri adatata onye na-amara ebe mmiri si bido n'enu onwe ka ọ mara ebe ọ nọ kwụsịnụ. People's Club nọ n'isi mmiri ebe vasibedeganụ. People's Club bụ nwa tototokwulunu onye kpasị akwa ya kpara ọgbasi odebelu nwanụ nyaka njikwa onye bụ okwu isi mmiri adatata idenye adakọ n'ebe ọ na-adọ maka n'ebe ọ na-adị ka ọ na-adọ mụ bụ onye ọmata Chukwu nnamani nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu. People's Club amaka ha ewije People's Club amaka ozulumbonu People's Club amaka People's Club amaka baduku ukwaziza ekwe mgbaji ogiliga walụba na nwa ka enwebe anwụlio. People's Club amaka ukwaziza ekwe mgbaji ogiliga walanyị na nwa People's Club amaka ukwaziza ekwe mgbaji ogiliga walanyị na nwa. People's Club bụ enyi anyị bụ enyi ịmana anyị bụ enyi maka na adachi enyi achọ n'ọfịanụ anyị bụ enyi mụ bụ onye ọmata Chukwu nnamani wee wele ego wee na-ekene ndị People's Club niile anyị bụ enyi home and abroad ịmana anyị bụ enyi. People's Club ndị ọma ogiliga walụba na nwa akasị owija People's Club home and abroad
maka na ndị nọ n'ụlọ nọchitere ndị pụrụ apụ na mma mana ndị pụrụ apụ na bapụchitere ndị nọ n'ụlọ ọbasie onye nna kpọrọ afanye nwekwa n'iwe na egwu aka na-abịakwa abịanụ mana nke onye chinyezelu onye amakwana m ụlanụ Amerika ga na-ejenu Baltimore ogesi wee bido ijem na-eje n'ụwa Baltimore mmadụ nọkwa ya People's Club amaka ọdụmụ bụlakụ nyabụ ọdụmụ n'Igbo odogwu Chairman of People's Club of Nigeria International Baltimore branch ekene Chief Samarius Ichukwura Public Accountant Nze Kali ọzọ Ọdụm n'Imo Kali ọzọ Ọyịbụ eze afọju Cabinet Chief of Igwe Ruling Council Honorable Founding Chairman People's Club of Nigeria International Baltimore Branch n'ezigbo odozi akwa nwanyị ọma Lady Mrs. Nkori Chukwura Irugo Model ụmụ agbala Founding First Lady People's Club of Nigeria International Baltimore Branch onye ọma Tochukwu ekene People's Club nwere ife niile fa nwere emume mfunu fa nọ n'isi mmiri ọdatata aka na-emere ọra batanụ n'ụlọ n'isi mmiri Jakota bịa n'ịdị mma ọgbakọ ọrụ egebe ọgịlịga wara onye na nwa Honorable Sir Francis Madueke ọgịlịga ugo nwanne Ugo nwanne Jakota bụ odogwu Nnabenyi 1 ọgịlịga n'obodo ukwu Idatọ North Local Government Imo State Kosigazi ọgịlịga ugo nwanne Director of Social Welfare Jakota bụ odogwu People's Club of Nigeria International Baltimore Branch Odogwu Kpalakwu na nwa Jakota Ugo nwanne bilinu Nnabenyi Ọyịbụ Jakota Odogwu Member Event Committee Obodo Ukwu Union North America Ọgaranya obi dị ọcha n'ezigbo odozi akwa nwanyị ọma Lady Maureen Madueke Ugodia nwanyị ọma nọ ya balonu denifuru mere onye ọma Tochukwu n'Ọchukwu ya kwụ n'ụgwọ Ezomenu kakwuo ya ọgaranya Kpalakwu na gbogbo Chief Prince Adibe Nze nwa gị bịa The Ezomenu Cap 1 of Akumolu nwa gbulu ozu na gbogbo Omenuka ịnọkwa ya nye na odozi akwa nwanyị ọma Lọlọ Chika Adibe obi dị 1 akwa nwa People's
People's Club nwe mfunu onye ọma Tochukwu na-ekwu okwu Chief Sir John C. Aginam Ikenga Nanka Ikenga nna ga-adịlị nna nke nwa ya adịlị nwa na ezigbo dozi agwa nwanyị ọma Lolo Lady Rosemary Aginam Ugodia Nanka Ambassador na Baltimore, Maryland, USA onye ọma Tochukwu ekene unu Chinyelugo n'Enugu Ukwu Odogwu Amaka Honorable Sir 6 months Adegwu Chinyelugo 1 n'Enugu Ukwu n'ezigbo dozi akwa nwanyị ọma Lady Chinyere Adegwu ọ dị ụkọ na mba nwanyị ọma unu nọgwu ya Crown Prince Abraham Maxine of Umuago in Obudu Ancient Kingdom Nweze Bekee nwoke ka ibe ya mma Ekwueme Managing Director Group of Company Wisdom Healthcare Services Penny Rich Clean Penny Rich Organization Penny Rich Exports Dealers of Automobile Odogwu nwoke ijem ọnụ nyana ezigbo dozi akwa Princess Precious Abraham of Umuago in Obudu Ancient Kingdom mkpụrụ mmadụ ya ọmụma Saro Sample nwanyị ọma asa nwa bịa lelebenu The People's Princess Oya Baluno onye ọma Tochukwu ekene People's Club amaka fa nwere ife niile fa nwere evumfu n'ụwa ọ dị ofele ka mbalụ n'enochi lọsụ ọkụ na-abịa Maazị Lawrence Ukegbu Odogwu Maazị Lawrence Ukegbu Ọchịlọzụ 1 of Mbaise The People's Gentleman CEO Vision Healthcare Services USA nyana dozi akwa Mrs. Agatha Ukegbu Osodieme Oya Balunu Ihe zeleke na mmadụ bụ Odogwu bịa fụmanya Igwu Honorable Chief Paulinus Ifeanyi Chukwu Nwosu Igwu Ihe zeleke na Ndụkwa Ọbụ Igwe na Ụmụduru Igwe ọnwa na-agbara ọha Izulu Keme nyana dozi akwa ya nwanyị ọma Lolo Ngozi nwa Chinemere Nwosu
enyi di ya Akalugo 1 na Ndụkwa Ancient Kingdom onye nwere unu nwere ifenu omerọra na n'Imo onye ọma biko bịa Honorable Sir Ifeanyi Ngene omerọra na n'Imo Deputy Social Director People's Club of Nigeria International Baltimore Branch nyana ezigbo dozi akụ ya nwanyị ọma Lady Stella Ngene ịdị ọgọ nwanyị ọma Lady Decency Oya Baluno Honorable Sadevo Okeke onye ọma biko Honorable Sadevo Okeke omenka afọ n'anya na n'Imo Member People's Club of Nigeria International Baltimore Branch nyana ezigbo dozi akụ ya Lady Chinwe Okeke ugodie nwanyị ọma unu nọkwa ya People's Club amaka banwere ife niile ufobi ka bajaganu Baltimore Branch ekene onye ọma Tochukwu na-ekwu okwu Ebube dike dị na Chukwu Ebube dike Honorable Nze Chukwudozie Moja Uchefuna Ebube dike dị na Chukwu Ifitedunu Dunukọfịa Local Government Anambra State Ebube dike dị na Chukwu n'ezigbo oliakwa nwanyị ọma bụ Lolo Cynthia Moja Uchefuna obi ụtọ dị ya nwanyị ọma unu gadịle m ka echi na-eji ada agụ agụ People's Club Baltimore Branch ka na-ekwu maka fano asị na anyị dị n'igwe ọdị mmanụ maka na eze sọsi anyị bụkwa n'ọsanụ ma onye ahịa na nwanne ya ka onye ọma Tochukwu na-ekwu na alụsịa na ama eburu naba n'obi mana onye tọ ntị na anị ọnụlụ ukolo agbụsị m egwu a na-abịa n'inunu People's Club nwe mfunu ife agba n'aka na ejiri enye ya nụ ọbasie a na-achọ mmadụ achọ na mmadụ erika People's Club ndị ọma ha anyị na-enyo ndị nna kpọrọ pụlewe n'iwe n'okwu aka na-abịakwa